kamu na berapa kamu cara dulu baru dulu nega kama papa di koma kwango ko yesu kamri di we baru dia apa mri we zo kamera otola obiro na se ko wana mri we ni kamara makanya ni bebe kali amu go asanga kamne berapa odawu ni ngedu Ano mebem. Ano mebem no. Ko bichirezi. Oye wembe. Mbanye nasi ndo mena ananye na nasi ananya kan mebera kwa. Ano mebem no. Mmakwa neto ngere mo na ototo kan pe gbere poko chikere mo we jido janaka. Maka jiki bo je pe para pe pe no no wo kwezu. Ta ba je mo gonye nebe amwa ko kan joma so. Ebi bọ́ọ̀kùnrin náà ń wá àwọn àbójúgbó anya débi lọ́nà ìgbèrè náà tọ́tọ̀ gbọ́ ndị iche ebe anyị ndị ụka sị na nna ekpere arụsị onye ọbụla kpọrọ ndị iche na-akpọ ndị nwụrụ anwụ onye kpọrọ ndị nwụrụ anwụ na ọ na-ekpere arụsị n'ikwe n'isi ọkpụ ya ka o ji dịka eyebu dịka ya kpọrọ kpọọ m onye na-aga arụsị dịka m ọ na-ejekwu isi maka na nna aka ọ ji kpọọ ndị iche ebe anyị nzebere ndị ụka ọkpụ ya ka ọ rụrụ ohu mbọchị ndị ụka sị m na ya atọ m maka nzere jee ụka oru oke ruru n'ụlọ ụka ebido ekpere akpọ Pọl dị asọ onye ọbụla kwe ya ọrụ anya ya ndị Pọl dị asọ na-akpọ ndị ndị ka ọmụgwọ asọ ọmụgwọ akpọ Pita dị asọ ndị ọmụrụ onye dị ndị ka onye nwụrụ anwụ asọ ọmụgwọ nsọ onye ọrụ asọ anyị kpọrọ ndị iche ebe anyị nwụrụ aga na egodoro anyị ndị iche ebe ndị ọcha onye nọ na Igbo kpọrọ ikpọrọ kpọrọ ndị iche ebe ndị ọcha ya bụ onye Igbo nwa akpọ ya na-ekpọrọ ọrụ igbere arụsị ọcha nwa akpọ ya na-ekpọrọ ọrụ igbere Chukwu ugwu anya Igbo Igbo na arụ na-ebezi ya ka ndị asị na ndị ụka emegbuo nwanne nne ya adịrịrị a na na-abịakwa nke eji ekwu n'ebe n'isi egwu ejekọta onwe m ajụjụ maka na ibe ndị ụka na-emegbu ekwu ụzọ eme ọzọ ka n'aka mmanwụ ejere m ụka ka nnata oriri nsọ na-ene m anya mkpọmkpọ emegbuo m ibe mgbe jee katkizm na isi ka nnata oriri ndị ụka asị m etoru etoru ịmakwa ejekọtara katkizm mbọchị m na uwe ma na onye mkpọmkpọ na hopu adịghị ihe na mụ na nwa njiri ahụ asa atajekọrọla eje na katkizm ejire nwatakịrị were kụọ ya ibe mgbe ọtụtụ otu ka akụọ ya ibe asị m nwatakịrị na ọ na-ejere egwuregwu enwere m ohere anya ebe ọ bụ ka m nọ wee mana mgbogbo siri ike biko ka m jukere m ụlọ ma ndị na-agụ ọgwụgwọ nsọ mụ na Zakiọs onye karịrị n'ogologo ka ndị eji ka ndị ụka ji wụọ na oriri nsọ ịmakwanya ka o jiri sie ike wee sị ka ndị katkizm na-agara na ndị na-aka ma mmọnwụ nnu na ndị agụrụ na nye ụmụaka oriri nsọ wee onye katkizm na-agara ma na fara na-ekwukwu njọ n'ọrụ nwaanyị dị 65 years esi na alụsị ha ba wee tọgata ka fara jere jụọ katkizm wee jụọ ibe ọjọọ ụmụ ibe ọjọọ ya ọ kpọrọ nwaanyị mmeri za nwaanyị za ọsị ibe omimi nke aṅụrị nke mbụ nwaanyị tọfụ ọkwa ahụ machịkọsị ya fara dịghị na-ekarị gị n'anya ma ụmụazị akarị fara na fadị ihe omimi nke aṅụrị ọkwa ibe dị na nwunye ji ezu ike ka ị na-ede fara ịtakpụrụ ukwu eze fada aghọtaghị ibe a na-ekwu ọkpọ katkizm na ihe katkizm na nwaanyị enwe akparịgo ụgbọ akpọrọ nwaanyị kwadoro katkizm nke bụ njọ wee mee n'ọnụ fada katkizm akpọọ ya nne Eliza nwaanyị zakpuwe ọsịa nne Eliza onye bụ nwoke mbụ nwaanyị tie okokoko katikwe mana rụrụ na ya kpọrọ dapụ na-abịa ị na-abụ ajọ onye nwoke mbụ kati ajọ ọgụ nwaanyị mbụ ike debere onye ọrụ ibe da ọgwa na isi ngwube na ebube katkizm esi ya kwube ọzọta ihe ọ nara ọkpọọ ya kati gị wee ta ndị ntakwere gị ya na ụmụazị ihiri nne katkizm were ntị ebi owe sị ya kati ọ na-agba dị Thomas mere mgbe ọrịa tupu ọnwụọ dị n'ụkwụ ọkụ elu ka ọ nọ wee taji ụgwọ ọnụ dịka enyi nwoke nwaanyị ọdọta nya ibe ka mmara sị na ha na-ama abịa gbodokwugede nke eduru edu ọdụ agụ na-ejere m ọgbụ ka mme mma nwazi na-asụrụ mkpụmkpụ na na-echighị echichi nsọma na-agbakọwekwa echichi na nwoke ọhụụ na amụrụ onye Igbo chiri echiche fasa ọrụ asị ọdụ agụ kwere na ya ọdụ agụ o nwere akụkọ ya akọrọ gị akọrọ ndị nkụzi ekpegburu n'ibe ịmakwa na ma na ndị nkụzi ama akwụkwọ mere nji ada akwụkwọ dada maka na ụnụ
na nne nkụzi ma akwụkwọ marakwuo pasị ya njewere onwe m ọkwa nne na nwa na nne nkụzi bụ ike gbọrịbọ agwa first term asị na ndara akwụkwọ second term ndakwafa oruo na third term wee ṅụwa iyi na mụ na onye nkụzi egbu ja dị ụzọ nje mbaba mara aka ka oruo mbọchị mmanya na-egbu egbe onye nkụzi 1+1 ọbụgị na isi anọbiri na ụfọdụ achọtatakwara anya m ibe ka mgbara enyi m ogbu ọjị ọgwụ ego onye nkụzi ji sị na ọ wụtu nnekata ya anya iti bọrị bụ ebere mekwuore nye onye nkụzi ahụ na 1+1 wụtu n'ihu ya ọ na-arụta nwụ na ebe ọ bụ ọkpụ eziokwu mana ọ bụrụ 11 ọgbara moto nwa apọịntmentị na gọọmenti ọbụla ya ka o ji ahụ emechaa elekshọn akpọ ya ọhụrụ rịtarị na fesa wee jiri nnukwu ego maka ọ na-agwa paadị ya nọmba onye ibe a chọrọ na mmọnwụ na kaptịn na-abada nọ n'otu isi ụmụ nkwue n'isi mbọsị ahụ ka nna wee ma ibe niile dị n'ụwa nwere nsọ dị na agụmakwụkwọ ịda akarịa gbanwee ụlọ akwụkwọ bidokwa n'isi ya ka o ji agbapụ na kwara ọnọdụ ọzọbacha nga ndebe anya kwa eziokwu maka nwa ọbụla Angelina na ala Igbo ruo Legọs ọzọba Angela oke ọkpa na Abuja ọzọ Alina onwe ka o si bụ Imo na be anyị gafee Imo na-egbodo Ogoja otu isi na Kalaba ọzọba Angel ịkpọ ya bụ ọmara ebe nọ wee mara ya mara achị ọsịrị na ọkụ eziokwu ana m abịakwa ndebe anyị na-ebinye m wee jebe akwụkwọ agụ eruo m akwụkwọ n'oke ama nna a na-akụnyere esi atụwa nwaanyị ime n'oke alụ na-emezi biko onye ahụ na nwa ya na-agụ akwụkwọ ya na-enekwa ibe a na-akụriri na mpịtị ekpogokwo n'ihu mmọnwụ mbọsị izizi m na-eje ruo eje na bọọdụ de reproductory system Igbo ka m na-asụ ama nna ọ bụ ntọwa nwaanyị ime ka a na-ekwu okwu ọkụ ya ka m were asamentị nataruo kpọkuo nne m ọmụmụ ka ọ kụnyere nye m ahụ onye nkụzi nne na-enye m ife anya sị nne ya na-abịakwa amaghị nna ọ bụ ụtarị ka nne na-achọ o wee weta ụtarị ka kacha n'ahụ sị na nwa m onye gwara gị na nne na nwa na-aga ụdị akwụkwọ nwa ha ruo emekwa ga-ejewekwa m onye nkụzi ọ nwere ebe a bụ o siri rigo elu nya siri turutewakwa ndị oru onye nkụzi gideru mụ na anya mmiri mụ na ahụ tụkụrụ onye nkụzi wee lechaa m anya sị na ya ji akụziri nye ma nje enwe ndidi na onye ndidi na-eri ya ụkpụrụ mkpụ n'isi ọdụ agụ o ruo na-acha ndeeri mgbe dinta ji agba enwe na ụracha owuwe mgbe owuwe ibe ubi mgbe eji akọ gbamgbam na igere mmụọ mgbe eji egwuji amị ya atụrụ onye nkụzi wee kụzibere reproductory system ọdụ agwa ma na ibe nwa na-atọ dị ụtọ ma na ọdụ ụtọ ka njụwa jụwa ọdụ agwa ibe nwa atọkata ntọkata nsịbasị wefụ kọọsụ ndị ọzọ sọbjekti ndị ọzọ ya echere ka m nwere reproductory system wụrụ prọfesọ n'ime ya ọkụ ya ka ọ kụzichara ya a na m abịa n'okwu na-abịanụ ịmakwa na ọ kụzichara reproductory system okweghịzi okwe ha ọnwa asị na onye nkụzi dị ime mmọnwụ ọdụ agụ ka nju gene ga ajụjụ biko ngọ ngọrọtọ ngọ ọnụ onye a na-akụziri etu esi atụwa nwaanyị ime o mechaa wee tobe onye nkụzi na ọdụ agụ ọ pasịtịrị ka ọ dara akwụkwọ ngwakọnara na ekpe obe n'aka na apasịtị maka na agụrụ m akwụkwọ nwetara ọ chịrị ọzọ agụrụ m nwetara anyị kụrụ nwa nata ndị gụrụ ahụ ị nọ were isabiti mee ya ise ruo ka ba na-anata were mpepe satịfiketi iwe nata wee jụọ biko onye gụrụ akwụkwọ ahụ ise were satịfiketi nata na onye gụrụ ọnwụ ite naanị kụrụ ndị ọmara na onye ka wee mara akwụkwọ ka mma ndị na-odogwu anya ọdụ agụ ele enwe isi gba m mbọ n'ihu ọ nwere ọgwụ nna agọrụ gị bụ onye nwa bụ nna agọrụ gị ofe ogologo ndụ na ahụ isi ike ibe akụ akụnya na ibe enwe enwe eti igbere nye utu nkeni nkeni isi egbere maka tamomita eji agba ma nwoke ọ dịjikwe ndị wutu kwụrụ ya ọkụ eziokwu kọndọkta ọkọrọ ha na chọrọ ya ọchịrị izu ọgụ dike ọkwe mana otu dike mụrụ odogwu ọchịrị izu ọgụ dike a sị na mụ na ndị ụka kpecha ikpe na onwe ruo n'eluigwe anyị ekpekwuo maka na o nwere mbọsị njebere ụka ruo asa ndị akpa oke n'ụlọ ụka n'ọbụ ụka nchegharị nkwe n'isi ụka nchegharị nwa na-ekwu okwu ya sọ okwuchukwu living on the world katụrụ n'oyibo nkwe n'isi ozugbo na abịara nwa na-akpa gị na-ese were gbuo oche asị m na ọdọbe ihe nso nne nwata nwaanyị onye ọ bụrụ sọ mma nkwe n'isi ozugbo na-esocha ọhụrụ n'oche nke a kpọrọ ngọzọ ka abịakwuo na ya anya ọ dị ka esi na mmiri tata ezigbo ndị ụka ma ụsọ ụmụazị mara mma na-abịa ụka maka njọwa ka na-esocha ọhụrụ n'oche pastọ dịgbọrọ ụtasị ya dị aka akwụkwọ nsọ ugbu dị anọ nke edere akwụkwọ nsọ sọchịrị ọzọwa na nke edere akwụkwọ nsọ ka njọwa na ọ bụ nwa 277 nke ya dị agụmụ ya ọ na-amụ ya ayọta nne nwa nja ya anya were isi wee kwe amme asịba na ụka nwa magbuo onwe mụ chọọ na nja achọta nne nwa nja achọbebe okwe amme
asịma na ọrụ kwa na ma hụ n'ụka onye n'eziokwu ọdụdụ agụ ịmakwa na agụ kọwa aka n'ụzọ dị eme asịma na ụka nwa ya dị n'eluigwe na ndị ọzọ dị n'ọkụ mmụọ chimondị hụ chọrọ ụzọ ọchọta kọwa ka ụzọ mee ha ọ bụrụ ngọzi ụka uwe gboo egbere na abụ na ana yọrọ nke gụrụ m eseke mperi otu gburu ọmịwa oriko otu eme mkpọchi ogotere ụka atụghị ọnụ chichi nchi kọnkọ obiri dịka aka na ana m ajọ mmanwụ ọdụdụ agụ anyechara anya m ibe nwa ọ chịrị izu ọdụ n'ike nke ma ndị prọfesọ ka a sị m ya ọ na amụ ya alọta o nwere ibe kwuru nja iji ọkwa nke bụrụ onye ka mara kedu dị ka nji ya sị na nna ya ọdụ ọdụ agụ ndị ụka ohe gede n'igwe ka ha ọkwaba ha okwu eme ọzọ ka jụọ ajụjụ duo n'ime okpu ọjị ọ na-abịa n'isi mụ na ndị ụka ya emechakwa n'isi ọ chịrị izu ọgụ n'ike ịmana ka ọ dị ebe ndị dị ndị ka ọ dị ebe ndị nwụrụ anwụ good morning tọrọ ha wa o ji amụ nwatacha ego nweta nka n'ezu taghị ihe anụkwa n'olu mmanwụ ịmakwa na-ejekọta gom iji gbakọta ọsọ a sị na onye na-ede aga arụsị na oyi eji ọkụ mmụọ nwere ụjọ na ọkụ mmụọ na-eche nsị ka nje eluigwe ewere m soro ndị ụka ejere m ụka mmiri asa eji emegasị baptizim na nke emere n'ụka katọlik bụ njọ ya emere nye na-ama ha ama na nke emere na-ama ha ama bụ njọ na eji eme ka nje anya wee kwere mkpue n'isi ọdụ agụ ịmakwa ejere nya ma ụka wee ruo mbọchị eji eme m baptizim nche ma were fada na ụkọchukwu si eme akwụkwọsa m nọnye n'isi adụwakwasa n'afọ na nwa na mmụọ nsọ baptizim na-aga ama nọ na-agbakwu dị mgbe aka atụ ya na ohimiri mmiri o see na ọ bụrụ onye baptizim mmiri rie ya ọ bụrụ onye njọ ịmakwara bachekwuru na nsoro mkpụmkpụ maka onye mkpụmkpụ na-anya aja arụ ọ bụrụ onye toro ogologo ọgwụgwọdụ na ose ha enu akpa eruo na isi agbafọta ọkwa eziokwu echewuo na nsoro mkpụmkpụ n'igba na-agba mmagbu na ya ma aka chechasịa aka ndị aka mgbu n'ike mmiri jee na okpuru mmiri dọrọ ka okwute na-echekata ka nse enu na-aṅụ otu na akpa m ọ na-ada gburugburu n'elu kama ụgbọ ya egbere egbere ma ọ tie ka ka gụta ọnụsụra niile ori masa nda kasị nda dozi onye ọbụla anya akọba aka na ibe arịma na-eme ọnwụ mmadụ ọbụrụgbu ibe arịma ọkwa izu ụmụazị na-aka ọzọ na ebe ha na anya ibe na-ada gburugburu niile ede anya na na-eti ji azụ atọ spid ebute m ka a na-ebulite m nke nọ n'isi m na-eti na azụ ọkwa gbakwara agba nke nọ n'akpa na-asị na ohikwere nne ama na ọ bụ mmadụ ka a na-ebuli elu ebulite m mgbụchara ha n'aka were ọgba m wee beruo onwe n'ọsọ agbaịta n'ọsọ ndị ụka na-asị ncheghe azụ nsịba na ọkụ mmụọ mụ na ụnụ ga-ejekọ na ụnụ na-ebupụ mmadụ ebe ọdụ agụ ka a ga-akene ndị ụka wee gbado n'ife emegbukwe n'anya ọ da-adị mma nwaanyị tụcha ime n'ala Igbo yigekwa mkpụcha na ọjọọ njọ ị na-esi otu a nwanne m iyi ikwe mkpụcha onye eze dike a sị na nwaanyị tụcha ime na oyi akwụsị mkpụcha ndị anyị ọchọ ka o ji eme gị ọdachi ekwe n'ihe otu bụrụ eche gị igbo gị n'anya onye si gị na werekwe nke eji chụwa ngwa ka nke ọrụ nke akụkọ e kwuru na nwaanyị tụcha ime akwụsị mkpụcha maka ọba bụ elecha abịa na kwekpọ ikwe ya na ike ọkwa ajọ ibe maka na onye ọbụla tụchara ime wee imekwa mkpụcha ịma na onye chara abịa wee gorokwa n'ike nwaanyị a gụrụ jere m ụgwọ nwa ya na Lagos bụ edoro ọba nwa na abụọ na ọcha kwadobe ịna chịrị gaa na wodrobu nwa ya amakwa na ndị Mbaise anaghị ege ntị n'ibe mmanwụ na-ekwu ọ sịrị gaa na wodrobu nwa ya meghesịa wodrobu mini ga ngwe karịa otie enya chinyere nwa m mgbe ibe mkpocha nwa gbachara aka m wee ekwemeji nna wee na ka nnakwa na agbọ mmegoto nwa ya sị mama afọ ị na-atụ aka ọkwa akwa agbọbịa na-eyi n'ihu akwa anyị ji eme ihe nga akwa anyị ji eme ọkwa ndị anyị nwaanyị sị ya chinyere nwa nshi ọ dị ka nna gị anaghị adị osiche na m aka bụ ndị moto aka ji ejekọ na Abuja ka nnọkwadịrị n'egwu gbaba ka nnọrọ na changa o wee sie ọnwụ chịrị nya m mkpụcha wee nata ihe mkpụcha wee mee ihe n'ike ọ nata mgbochi oyi chi mbọsa ọsọ ma jikere ede ego ndị ọkpọchịrị ọzọ ya ya gba aka n'aka abụju ede na ụkpa ọgba betoro nsacha ahụ pọtaje n'ụlọ isi n'ihi n'aka kpokwasị ya mkpọcha shi n'ime ụlọ ote enya anakpa mma bụ Chinyere na shiri ọ dịghị nka shimi ọ dị mma na nke nwa ọma na Chinwe nwere taịtị ọ na-ekwu Chinyere nwa ya dị taịtị iyi ọ dị ya nje uwe ji sitere gị were idonya m ihe ọkwa nne nwaanyị wee binie wee gbara ọtọ ọcha chekwuo abante ya yi mkpụcha
lekwa na ebe mkpọchabere uwe were ya aka wee ji n'ụkpa kpọchiebe nwa gbogote gbuo ị na-anya na mbala ọkpọchaba ka azụ oke kpọchaba kpọchasị ọ na-enwu ka azụ agwọ nwaanyị nke ezi ya n'ụzọ kpọọ ya ya mmechi gị na na-arịgharị ọ dị nke ịgba ọtọ wee dafe ọbịa kacha mma ụnụmụ ife ọ na-azaba ụmụ nwaanyị ibe m nne ya ghọta esikwana m esi wee nata civilization na-abịa gwa ma na civilization yi eji mmọnwụ na-abịa wee jebe ahụ igwe akwụ mere nje ka ahụ dị chiri ezi ruo ahụ agụ tebe pawuda techa ndị abụ ọdụ kebe pawuda techa ahụnatazie ka ochu na-abịa ebe a na-eyiri akwa wee gbaa n'ama ụnụ mana nwaanyị na-abịa ndị ara ọkwa gbagburu egwu onye ara na-agba ọkpọ ọgaranya ọchịrị ọzụwa nnekatị ya anya tie enyi agụrụba anyị ọba akpọ ị na-ede akpọ ikwu ede na ede ahụ abịakwa abịada ya were ahọta mkpụrụ ede bọchọba ndị ede azụrakwa ka a na-ekwete ka ka ọkwara nwaanyị dota na weda nwaanyị si na mgbokporo onye ara warịa n'ime o jee na-esego mperi okwu onye nkwu na ife nwere ihe ọ na-akpa bụ nwebeghị onye ma ife nwaanyị na-ekwu maka na ọ na-etu ya ahụ mgbe o ji mara na ọ bụ ife nwaanyị na-ekwu na ndị bụ 2x2 na-abịa osisi ya ka akụkwu onye ara agbara na-abịara nwaanyị tigharịa mkpa ọ chịrị ọzọ jukere m ife o tiri na ọ chịrị na eji ere bịara ọnwụ na ara ede karịa n'arọ mmiri ụtọ akede karịa nke ọga na-abụzie na ya na ife nwe abakwo ife nwe abakwo ife nwe atọ onye onwe onye ara mmemme ihe n'elu odogwu ọ chịrị ije ọgụ n'ike wee mara bọchị ndị nwe ntakaba nwe bọsị ekebe na azụ bụ ya azụ na eke ndị nwụrụ anwụ ọ chịrị na ekene m anya mkpụmkpụ nwe emekwa nene m ibe ịmakwa n'ihi na asụrụ mkpụmkpụ ofe ọtọ nna m ka ọ bụ ndị be anyị nna m jere anụ nwaanyị nọ nke soro mkpụmkpụ ndị ọya gịnị ka o ji nụ nke soro mkpụmkpụ sị na ya ji lọbụ wee lọbụ mee ya ibe edere ihe mmegoro dị ọkpara oru ka na-achọ nwaanyị nji anụ anụ nna m nyere m advice out of experience gba na ụbọchị anụ anụ nsa ọsị nchọkwa ịnụ nwaanyị m chọba nke toro ogologo na mgbe mistake nụọ nke dị mkpụmkpụ mgbe ụhụdara nketa ụra achọbakwa onyinye achọba oru ka m jere anụ nwaanyị ma nna nye m advice bụ maka ndị toro ogologo wee dechọba nwaanyị toro ogologo ebe nwaanyị nna anụ ọ bụrụ ọkwụrụ ọkarịsịa inefu nwaanyị nna anụ ikwe dị n'aka nwaanyị mara mma too ezigbo ogo wee ezigbo akwa o sichara gị onu bụ iri ya n'abalị baga akwụ n'aka wee nakpo o dabere akata ụlọ isikwa aka n'ime mana ya m nwaanyị mechara n'ikpeazụ wee ghọkwajie m abịa ụnụ m ere osiri gọ m abịa ebe injin ụmụ anyị ka m ogologo kwa mbọchị m aga na-agwụ egwu iche ma na ekpere chukwu arụ emego m eye na-eji ka maka na ọ na-abịa m n'uche ọbịa m n'ọnụ osebe sọgbọ n'uche gboo ogolo otigbuo ya nwa na agwa m n'okwu na-adịkwana na mma kama okwu ya kwụ n'ọnụ achọrọ m odo n'isi mmanwụ maka na mụmụ ugwu na-abụrụ dịka ite goo ya dụ n'isi mbọchị na-eti mma nwaanyị ada na-akwa n'ihu mmanwụ nwakwa mmanwụ ego dị n'ihu tibe okokoko kedụ ka nwaanyị ya esi mma mmanwụ ọrụ ọkwa nsọ ọ sị na mbere akwa na ebe nne mụrụ m na oyi etikwukwu m ibe na nwaanyị tiri n'ide mbere akwa na taba nne anya kama o ji esere m okwu sị ka nkụ ọnyịnya ọkpọ ka nkụ ọnyịnya ọkpọ gosi ife ebe ndịda biri nke ebe ugwu mma ịmakwa ọkpọ zere ka tie nwe aka ego mbọchị abụ ka nna wee mana onye ife na-eso na ọnwụ ike na mbọchị nna achọ nta ka mgbada na-arị elu mbọchị nna achọ nwaanyị ji anụ anụ dala kpata jeregide afọ ịmakwa ọkpọ zere ka ntie nwe aka ego ikuku bụrụ na ọkpọ mmụọ gafe egedege ihu gafụ obuje na agada nwoloro m ndị be anyị retiri nwaanyị ọkpọ na agada ọmụma mgbo na amụ sire egwuo m na mmanwụ ọdịna mama na-eche ọkpọ ka ọrụ aka esi mmesi ebe ntiri ọkpọ na agada ọmụma ahụ ka m vụta ọsọ tere na ụtọ arụsị a na-agba ọtọ egbe ididi ndikiridi butere na ihe ọ bụrụ na okpukpu ọzọ ọchịrị nke gị okpukpu ọzọ ka mma ị mara nze m ibie n'ala Igbo ọkwa eziokwu wee were ka nara ihe tọ mbọchị ahụ ka nna wee ma nọ na otu ike gwụrụ ọdụ ụgbọ azụ nwaanyị na-arụ nwanne ọkwa ya ka m jiri donetawa dị ka dị nnukwu onye eni ntiri ọkpọ na agara ọmụma ma ahụ ka m jiri so ebe rie ife ojeezi akwa sọ na-ahụ ya ụtọ ọ chịrị izu ọga ife na-atọ ụtọ na ahụ ihu ka akpachara m ọkwa ka
can go with Bologna, but I never gave you a number. Immediately, Several can know where my can know, no generation, you can go to Nogako. Several can know where mother. Baby, thank you, Ojoron. Okay, man, I love you. Soon I'll be make a good Poranatala. Oh, you want investment or praise you. Man, baby, thank you. See you tomorrow. Working with that. Take for granted for those. The number of one and I went one about one in a chunk. And I'm not yet what. Until he's all good. What do you get? But he comes as an all over Bruna. Drop on what I put in our job. Can't get into the baby when I can answer. But he come on what he bought. I say, and the baby and the baby. Can't never can go come back among you. Getting good, Maragamara, Imonantini can Asajo, Quaquazoku, Maronia, one Aderoka, Natalie, also could be a living at a quarter, Macanafana, Libya from one. If I can eat one Iborancana, she like Yankee or Quazoku. Imo one them can go on Gacoco. Come on. Okay, Manawan in a cooking, Indiana or Quazoku. Onye hụrụ nwaanyị gwara gị mgbe oshi anaghị ihe ọkwa nnene ngwa gị ntị ezuru m onye Hausa n'ezi onye Hausa wee nakata n'anya sị na ya agba m egbe maka ọrụ onye amị nnewe ya anya kwuo n'isi onye na polisi gbara mmanwụ egbe ya dị ndị ka ya onye nwụrụ anwụ ka njụwa maka na eziokwu polisi gbagbuo mmanwụ ọmadị n'okpuru mee ibe mgbasa mmanwụ mana nwaanyị mebie mmanwụ mụọrọ anyị mmanwụ ọkwa nnene ya ka okwu dị isi ego onye Hausa wee nakata n'anya bụ na egbe na o ji agba mmanwụ mgbalaja na Igbo niile na arụ emekwe n'ezi ọkọkụ egbe ọha ha ọnụ ọkọkụ egbe ọha ha ọnụ si na Chukwu okike kọrọ wee mere m ire aja anaghị mbunye mgbadara enu ozugbo na atụkwasị ya mgbadara n'ọgba otie ha bụ okeyi oti mbilisi nwoke nke Yoruba na ya na-akụgbu tiri juju lele iyo mma na jujuru mmanwụ wepụ ọkwa nnene Imo na-ekene nke n'ọnụ odogwukere nke ejiri etu ụzọ chiwara dike ụzọ chiwara ka nke ọrụ ga akụkọ polisi gbara nkịta egbe ọkpọ lara iwu ndị iche ka njụwa ekperi mezuru nwanne ya ohe bụ onye ohi dada ngwagede ntị onye mụ na ya na-achụ na ọsị na okwu ndị ka ụkwụ na ọkwụ debegwe m ogbugbu ya ka m ji azụ onye tawa marụ n'isi oze ndudo tabịa n'ike na meze na-eche chacha ngwa ka nke ọrụ nga akụkọ ịkwara ikpe dị na nwunye ada egbu ya ikpe ọkwa nnene nwoke isi ọbịa na nwunye sewere okwu secha chiabanna ije nwoke ree ihu n'ụzọ nwaanyị ree ihu na-abịa onye ọ na-enakụwe oru kacha ụtụtụ kwuru kama nwaanyị ji ekele dị na anụ ya na good morning na-eti ihe ego ọsịa nwoke na-ejuo isi ọnụ nwoke si na ya bụ onye echichi na-arụ emekwe na nwaanyị na ya narịrị kedụ ka nwaanyị ya jiri ego ya wee hụta nwaanyị ji ọnụ eri ede ji necha ya anya nya m nze na ọzọ wesị ya rijuo ịsharụ na ụmụnna ya eti ya ọnụ ndị be anyị ụmụnna agbakọ amaghị na ụmụnna ụfọdụ dakwuru ndị ụfọdụ oge ụmụnna gbajuore asị nwaanyị jiri ọnụ iji eri ji eri edekwa ibe ma n'eziokwu nwaanyị hichiri anya mmiri si n'ọkwa iwe nwoke nwe agbanwụna m anya ụmụnna si ya ngwa gị gbuo egbere na abana na ya ọ dị gị mgbaghara nwaanyị gbebuo n'obi ya kama ya yara iji ọtọ nwe mgbaghara gịnị na-emezi obesiri akwa ike ụnụ na mgbarịka ọ gwara m igwe m ụnụ ji egbugbu ya bụ iwe emeri agbawa ma obu gbọgbara n'ibe ọ gwara ndị anyasị ụmụ nwoke nche na famụ ibe na-atụgharịa sị nwoke yọ na nwaanyị mgbaghara na odebegwe akwa nwoke tụgharịa wee yọwa nwunye ya ka ọ kwụsị ibe agwa nwaanyị na-echakwure mechizie ọnụ nwoke amaghị ibe eji eme ya na-echi ya na nnata nwoke ji ebie bọrọ nwa mmanya na-egbe ogwo nwaanyị ọ na-anụ anụ o ruo oke ọ natara na acha nda eri o ruo mgbe eji akụ kpamkpam na igere mmụọ mgbe eji agba bibi na tide o jee ka ọ tụkwasị nwaanyị ọ na-anụ anụ ka nwaanyị jụọ onye na-eriri nshi abụ ọsịa nne Chukwuka n'ọkwa ọsasị m onye anụ ọbịa na-eri nshi abụ ọsịa nne Chukwuka iwe ga-adị n'ọkụ n'ọrụ nwanne m kwari ya isi gwuru n'ụtụtụ ewere kpọọ ụmụnna ka a jụrụ na acha nda eri onye na-eri ọsọ ọbịa nwute ọ bụla eji dịka egbere na nwunye Igbo na-eyi emeje na ndị mụrụ nọ na-akọ m n'ike maka na eziokwu ọ na-abụsị isi mgbede kọ nne mụrụ ọhụ obodo ya chiri uche n'aka onye ma ma ekugbo niile ma ma ozu onye ohi o jebekwara onwe ya nga
ya ka o ji abụ na-ekwu okwu ọdụ agụ sisi mgbe na-ekwu n'ebe m onwe m maka ebe nne jetere nkewe aka mana eziokwu gị marakwa amara ọkwa ogori anọ na mba akwụrụ akwụrụ ọnụ ọkwa nnene ọkwa ogori dị mma na mba bụ onye ka o yi echepụta bụ eziokwu ngwa ka m were okwu nwa mechiere gị okwu maka na eziokwu nwaanyị kọrọ nke dị emeri ọkọkwara nke o mere dị ihe ọkwa nnene ya ka m ji asụ ụmụ nwoke onye na-eje ọkụkọ na-agba anyị bịa kọrọ ihe n'eziokwu maka na ejegbo m ije gbaghara mmanwụ ọsọ maka na ọ na-abụ pastọ mụta egboro were mmanwụ wee bido pastọ mụta ka esi ekwu okwu chukwu were ndị iche wee buru oche onwe nke mụtara ka esi eme mmanwụ sị na onye zara aba abụrụgwa ajọ ibe onye nna ya zara agwụ ka ọ makwa ihe o ji zara agwụ ka ọ zarazie chukwu ka eri ya bụ ka eji gbanwere akwa ndị be anyị agbanwegide aba nwoke a na-akpa na-ese na be anyị jee na ndị na-agbanwe aba ka a kọwara ihe a na-esepụtara ụmụazị necha ya na-ese ya na a na-esiri onye ahụhụ o tie ya bụ na ọya ka ya ji atagbu onwe n'ahụhụ na mgbe ya dị n'ikorobịa ya emebe baptizim ya dị 26 years eme baptizim tupu ya eme baptizim ya na-azụ okeke isi oruo oke merie baptizim oru ha nwa na-abụ ya nwa asidenti gbajie ụkwụ ịtọ na ụkpọkwụrụ ya kwa mbọchị kwa ahụhụ mụọ nwaanyị na igbogbo ego amụọ nwa n'ụlọ ọgwụ ayọrọ ego wee gbapụta nwa ọya ka ya ya aja okeke isi sọgbawakwazie ya okeke isi na nka ụmụ ya wee necha ya anya kpọọ ya papa ibe ụka kwuru ka ị ga-eme iyi azarịrị anest nwoke kpọọ ụmụnna na ya agbagha okwu agbagha oruoke ụnụ ụmụnna gbagachara nwunye ya sị na ọba anest ka ya nụrụ na ya nụghị okeke ụmụ ya sị na onye bụ ụmụnna baba anest ma bụrụ okeke obodo gbajuo egbere igwe nwa kpechaa emebe obodo mere ndị okwu na iji aza anest okeke isi ọsị na anest bụ nke eji ewefere ya na anest bụ onye abụrụ osebere bụ okwu igbo ka njụọ ụlọ afọ ahụ ndị ọcha gbadere anyị ọdụ agụ o nwere ka o si ji ekwu omume ka mụ na gị shia na igbo jee Amerịka anyị jide Donald Trump anyị agba ya nwankwọ ene nwanne ya nwunye ya anyị akpọọ ya mgbe oyi oyi ekwu omume mana fa bịara be anyị ebe anyị ibe sọrọ anyị anya ma bụrụ n'isi ibe afọ ọ dị mma ka njụwa oesighị ha azaghị ma ndị ọcha dara iwu ka njụwa ajụwa mana egwu ya na-amanyego gị ya bụrụ ihe ụka kwuru ka iji eme ya ka o ji abụ ozu nwụọ n'ala Igbo ndị ụka zọrọ ụmụnna achazie abịa n'akụkụ ini ebe a na-egochi ilu asị na-achọ ndị mmadụ n'ọsọ ndị nwoke mụrụ maọbụ ndị nwaanyị mụrụ mana ndị kwa ya ndị ụka gbara ya okirikiri ma ndị Yoruba ma ndị Hausa ndị ahụ ndị ojii banaba ka njụwa ajụwa akwa igbe ndị ụka ka njewekene okwu dịbe echi nya dịbe echi ya dịba mgbe ya gosi akpụwa ahụ ọnụ mgbe ji anya dịbara ụgwọ mana biko ọdụ ego elezie ene gị anya ọ dị ka ị ka na-atụ nnukwu ọhịa kpọrọ ndị mbọ ị na-ana m erube isi doo ọga biko ọ bụrụ gị ji akpọrọ mbọ ị na-adị mma okene kama na o nwere iwu na-atọ nji eje pebọ ị ma ọ bụ sinye ọbọ ka iwu na-atọ nji eje bọị nke izizi bụ nakwa m eje na-eri nri oyi adị opekata mba anụ na-atọ na ebere mmụọ maka iwụrụ asịrị anụ atọ taa ebe odo ofe ọja esoro mmọnwụ bịa ọ bụ ọja ka mmọnwụ bịa ọja esoro mmọnwụ bịa ọja kara bịa mmọnwụ ekwuone onye na-agwakwa okwu ọkwa ọgụ ezoko oke mama nka ọsịrị ọzụwa agwa abalị jiri ọja nara ọdụ iwu right ụka na-atọ iwu right ọ nwere na ọta ka agụ yesterday abịa ọta ka agụ nke ọzọ yesterday akwụkwọ ọsọ sị na aga m ewenye anya na egwu elu ọ na nkịtị ọkwa ndị lebọta obi ma mmiri atọ na nna iwu nke atọ ọrụkwa na njem ikpe ihe ndị isi ka m gbuo ikpe onwekwe bọsị bụrụ m ebe akwụrụ kọtịntị ibe amakwana achụ m nka ịnwakwa achọ m mana ga eme mmadụ ma onye buru ụzọ na tojie na mma makwa eziokwu ị ga-achọ m na nke na-eriri ọ na-adị mma ọnụ ebe ọnụ akwụrụ ọnụ igbo tụkwa na okwu ọjị ọbụla ya eje naba ebe a na-eje etekele aka ya dịba kene mgbe eji akụ mkpa ka akụtụkọ maka na itekọta dị mma eri dị mmasị jiri otu ejire mmiri ka m nwere iri wee gbadobe ọ chịrị